Fada Mbaka, abonge. Another thing now. Only ozo ekwukwana this thing. Another person don't say this thing. It's not up to too long post to this video. When I tell back, kito only ozo ekwukwana the sentence. What is going on? Like what? Because they got on the video. I come fifo nya na ekwu na this video. Igbo. Ajiro onye na-ekwu achigbe mmadụ amalicha ma onye na-ekwu bụ ha chifu Diba Okija. Awakata nkụ obe na-akpụ anụ nyere onye ụsa. Ọ mụ bịa. Ife nji bịa n'ụbọchị taa bụ maka ya na-akpọ Fada Mbaka. Fada Mbaka akpọnge n'ụbọchị taa. Ihe nji wee bịa bụ ka nzere gị nlụlụ maka adị m eji ike apụta kebe na social media. Anọ m na nlọdachi fro taa wee fọ ya na-akpọ Fada Mbaka because afụba m ya before ọ na social media ka m na-afụkwa ya. Owe fie owe nọ na nlụ ahụ. Ndị mmadụ na-agba bịa na drag ya na nlụ ahụ. And ndị adịkwa ka ndị pastọ ibia na drag kwa na nlụ ahụ. Wee mpụta na nlụ ahụ wee sị hapụ this man. Kedu ife na drag this man? Wee na-aba na-asị na Fada Mbaka ga-ewepụta Baịbụl ahụ o ji wee họọ mgbọ na ha achọ ka afọ Baịbụl ahụ o ji họọ mgbọ. Na-asị hapụ this man. Unu ama mmụọ this man na-efe. Unu amalụ mmụọ this man na-efe. Ha na drag. Nsị hapụ this man. Unu ama mmụọ na-efe. Fada Mbaka ị ga-adị very very careful n'ife ọbụla ị na-eme. Maka ụmụnna dị karịrị. Maka ife ọbụla mmadụ na-eme n'ụwa ụmụnna dị ya karị. Fada Mbaka tufuo m ma ga-etufu na nlụ a nzere. Tufuo m ma ga-etufu na okwu ọnụ m. Ọ ka ọ dị mma ka anyị na-eme maka ọsọ azụ ụgbọ nye amara ife osimiri na-ekwu. Emepere m anya ma ọ bụrụ na nlọ. Mana ọ ka ọ dịrị gị na mma ka nji maka ya na-agwa gị okwu a n'ụbọchị taa. Mana ụdị ndị gị na ha na-emekọsị ife. Mana ụdị friends ị na-ekipụ n'akụkụ gị. Maka ụwa ka anyị nọ. Ọ na-anụgodo na the video. Ọ sị na nlọ ka ọlọ. Mbaka ịnụgo n'ụlọ nwa dibịa lọ n'isi. Mbaka kwa na ndefu n'anya aka nkwu. People that love you are so many. Anwere ọnya gazie. Ọhaneze ekenekwa m ụnụ. Igbo ndị ọma mụrụ ụzọ emu ọzọ ekene m ụnụ. Onye unu na ọnụ ebe eze agwa akịrịka kpọ nke ọzọ ụwa ndụ adresị ndị Enugu na adresị ndị Oduma. Na-ekene unu n'ụbọchị taa. Onye mmụchara nwere revelation m na-ahụ n'isi Reverend Fada Ejike Mbaka. Ịmụnụ mana alaika m Fada Mbaka. Mana ndị ụka ibe ya na-akpara ya aja nkata. Ọ ga-adị very careful. Ya na onwe ya na-agba n'afọ ụzọ n'ime mmụọ o nwere ọnwụ ya m na-ekwu. Kama m na-agwa ya ka ọ dị very careful. Maka ọkwa ndị ụka ibe ya na-akpara ya nkata and ha ya alapụta ya. Mana ọ ga-adị very careful. Ọ ga-adị very careful na ndị ọtrọsụ. Maka onye mma na-egbu ya. Unu mana alaika Mbaka. Share ya na vidio ka o ruo Mbaka ntị. Ye isa n'anya dị very careful. All liberation na ahụ n'isi eke na-ekwu. Maka alaikere Mbaka. Maka ọ Chukwu kpọrọ ya n'okwu kama ọ na-abụ onye asị na onye amụma dị adị ire n'obodo nna ya. Mana ọnụ ga-ama nọọ mgbe ochie na kịta na onye amụma na-adị ire n'obodo nna ya. Maka ọ bụrụ na ị recognize onye amụma ịma na mmiri ya ama gị. Wee na-asị na ọ ya dịrị ụnụ na mma na Eke na Orie na Afọ na Nkwọ ise. Peace be unto you. Thank you and bye for now.